abịagwo na mụ bịali n'onwe mụ nwagadi na ya ka mbịa si babali mụ na mụ dị nwawuo nwoke alụsị nwanne na mmanwụ abatalụ ebe gị onye siri onye nwere igbo bụ nọgide bụ ọnọga mbịa baya ya nwabịa niile oke alụsị abatalụ Chinaze n'ime ọgala tụle gede bụ ọnọga mbịa okpuru ọla ị na-adị adị na mmanwụ na-etunu mmanwụ ego okpuru ọla nke mụ nwanne m eze na anụ si ya bụzi ego ebe ego anyị ga-eji gbafere uwe n'ala gịnịwa karịa kedị na ọya ya ka mbịa kedị nwa n'ime n'ihu zume iwe mkpọtụ kedu ọgọ mụ nwoke kedu igwe ya ya kedu oge alụsị n'igwe na-ekwe ma nwere ikoloke niile izedị na mmanwụ abatalụ ebe gị n'ichọkwu abịalue aya ọbara tụla kedụ obi na ọga mbụ gị si bọọlụ ma ya ka mgbe ihe n'aka ọkwa gị mụ bịara onwe mụ kedu ebe ọ ka mbụ ya kedu ọbara tụla kedụ nwa n'ime n'ihe n'ike kedu oge alụsị a na-ekwuru oge alụ kedu ebe ọ na-aka mbụ ya nna m dị kedu ebe ị nọ ka mbụ gị masị gị bịarue n'ichọkwu abịarụ ugbo kedu eze mmụọ obodo na-anọ kedu ka unu mere ka jụọ obodo ọnụ nwere oke alụsị ọkwa ndị ogo mụ n'ichọkwu abịagwo masị m unu jisi ike n'omenala Igbo amaga mma anyị ji n'omenala anyị ka anyị ji sie ya ike ihe ndị dị ka maka anyị wee sie ya ike obodo na ndụ ei nwanne niile ya mmanwụ oke alụsị ezi n'obodo nwere si na mere ma bịalili ihu obodo onye kwesịrị ịgba mmadụ na ara abalị ala ya bi na-ewute gịnị webụ mmanya ọkụ chi nwere ihe na ọnwa na-erigbu bụ dị mkpa jisie ike ọ na-ere ichekwa nwa ọkụkọ na-acha abalị ya jisie ike a na-akụrụ oji akụ o ji bụ oke osisi nye na-eje ka ewepụla onwe ya n'ime n'ụlọ bara anaghị abị ya ntụ ha agwagwa n'Igbo niile ekwula na-ekwularị na ahịa ya obodo ugwu ha na-esiri onye nwere Igbo bọngọ o nwere ihe ọ na-anọ ọgwụ karịa ọgwụ bụlọ banala e nwere iwe onye nwere anyị ya e nwere onye ịrọbara na-esi eme ihe ibe nwere gị ka ị na-eme ọnatalichi bụ ọnatalichi anasiri ya n'igbo anasiri ya n'igbo igbo gbara eze ka ịbụrụ ụlọ ụkọchukwu nyere gị ya bụ ire asị gị jisie ike ayọrọ m ụmụ anyị ayọrọ m ndị mụ na degere gị na-enye na-ejere ozi asị na echebekwe gị asị na echebekwe gị ebe na-egbu mmadụ ike n'iru onwe n'ime ikuku ga-eme ọdụ igbu n'okpuru ndị China were ịma ya odogegwu ya n'ọkụ ihe na-eyi ọbachacha ihe meriri ọbachacha isi ike ebe ibe ị na-eme mgbe gị ga-ede ebe niile n'ọbọgwụ obuche n'ọrụ iyi mgbe ọ nwụrụ ụzọ mmụọ ọzọ kwue dị na ọ ga-adị ya Ichioku